of war. Can I bata TV officially? Makana. Oda na phone TV na internet. Dite oda na phone radio station. TV mo. Happy to see you. Happy to see you. Rice, Gary, and Gary, rice, or Gary, Upa, in the Brindebe, in the Brindebe, yeah, in the Brindebe, and them in the Brindebe, and them to see me go. Get more time, hallelujah. Polo, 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 polo. No, Corona, can you continue this question? I want a mother, I now want a season. Eziokwu onye ọbụla mege Chineke kechara ihe kee ya asị na iwu ihe a na-eri eri otu onye ga-abịa n'otu mmemme ote rie everybody rite anya ụfọdụ ga-eweta one family ote fụọ ha ka akpụ ruo ha once mana Chineke mere anyị awụdị ihe a na-eri eri ọbụ na otu ihe m na-ekwu emege m nwụrụ akpụ ala m ala chindụ m afọrịala m n'ụwa m ndị Igbo ekele m ọrịa abịala ije ekele m ekele mono, ekele mono. Oh my God, ekele mono. Oh my God, ekele mono. Oh my God, ekele mono. Ekele mono. Urualla, ekele mono. Imo State, ekele mono. Mbabe elebe manya, mbabe elebe manya, ekele,